Sabi. Mba. O ti firi chaka. Le pepe ma gbara m. Isi. Ogodo. N'ọwụ ịgbakwu nwa nwa. Akwa. Iru ka nwa. Nsogbu adị adị menye menye. Akwa m na-enye o nwere condition. Sepak. Du ana m agba. Le pepe akpa. Ịhụ na akpa. Ihe m na-achọghọkwa gị pụọ gị gara igba egwu. Gị ga gị na gbasara achọghọkwa gị. Ị ga-eji nwayọ na-ere egwu. Ite emegoro isi ụmụ n'ime chere ekwe m akọrọ gị ga-agba egwu ihe egwu ntarị ka George nwa m nke n'obodo oyibo zọrọ m efitie kpọrọ m chere m agbanwe wepụ aka n'ime obodo ọgwụ ị gaghịkwa ekwe ka hit mee gị ị hụla shuu nọ nga ọgwa gị ga cheke ekpe achọghị m ya ị ga-eji nwayọ na-azọị chere m akọkwara gị ị hụ na ịsha ga-agba nkwọ nkọha anya gị kọta saịn the condition nke m na-enyekwa nga ugbo ego niile a ga-agba gị na agbụgba nkwụ nwa ya ọ m ga-atata ya ntụtụ kọchazi emechazi anya eke ya egbu nwayọ ụzọ a na-enye oke asụsụ ya jide onye isi bụ blek ga-adị nsogbu ga-abịa ọgwụ achọ m ya jidekwa na onye na-ewe iwe ọkụ too much ihe bụ ka isi m ga-ekewa na ihe ewu ọkwanụ sabigi bụrụ ọgụdọ bata ihe na-emekwe nke ịmụrụ awụ kọndishọn niile emekọtakwara nye ya elu ego esoro mana m ga-eke nwere ọgụdọ ihe wụtara ka George shuu nọ nga ugbo ama ogo nazịrị sabi mgba na-eje ụwa sabi na ụwa onye na nsogbu ọnwụ fọt ga-aga na agwa ọgụ ga yiri nwa ha ihe anyị ga-eme ọnwụ etotoro ego ahụ ejikwa ike hafe ya n'akpa gị a na-ezikpe mmadụ ya dịrị gị anya Sabina ejikpe mmadụ m nye gị agụtọ Sabina ejikpe mmadụ m nye gị agụtọ tinye ya okwu ọkpọrọ m nke nwaanyị ọjọọ ọ wụ otu ọ na-adị eji ha dị ungrateful